Good morning, friends and well-wishers all over the world. I'm Ogbuefi Eze-Ana Ugochitubelu oraifite. Abịakwa n'ụbọchị tata n'oge awa nke eziokwu ka nye few advice, especially to young boys and young girls, and advice on what they must do to succeed in life, and also what they must avoid. Let me give you an example. But before I go forward, I would like to give few announcements. Maka ndị ọbụta atabizi ha na-esonyere m n'oge awa nke eziokwu. Afa m bụ Ogbuefi Eze-Ana Ugochitubelu oraifite. Abụ m onye isi nchụaja Ugochitubelu ọdịnala temple. Anyị na-agba afa miri emi, lụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala restoration prayer ministry. Lụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me an ordinary evangelist. I will answer. My mission is to help people live better life. Then, ụbọchị tata isiokwu anyị ji bịa bụ advice to young boys and young girls. I can tell you, if you can pay attention, you must learn something that will change your life for good. I can assure you that. Then, nke ọzọ, ọkwa dị mkpa bụ echefukwana na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Novemba ka na-aga n'ihu. Ị ka nwekwara ike isonyere anyị. Ndị na-esonye na aja amarago ka esi eme, mana maka gị bụ onye ọfụ, ihe ị nwere ike ime ka i wee sonyere anyị bụ forward ya 3 prayer request, make a donation to the account number. Chat them na WhatsApp, akwazie nga other details I need from you in order to book you. WhatsApp number you get you 0813 8243 871. I repeat, 0813 8243 871. Then ka bụ ofu ke bụ onye na-esonyere anyị n'oge awa nke eziokwu. Then visit our social media handles in order to learn more. Then ka ngawazie n'iru na nkuzi anyị ji wee bịa n'ụbọchị taa. Yes. Ya bụ nkuzi nji wee bịa n'ụbọchị taata bụ dịka nsi kwuo nọọ ihe ị kwesịrị ịma, ndụmọdụ wee nye ndị ntorobịa na ndị agbọghọbịa. Ka m kọwalụ gị ihe mara, but because what you don't know is only a mystery to you and not to all. Nke bụ eziokwu bụ na ụwa anyị fara anyị nọ n'ime bụ ụwa mmụọ. The spiritual control the physical, and the spirits are in charge in this world we are seeing. Even before man was created, elemental beings and mystics has been living on earth before man was created. Ije go na akwụkwọ Genesis, ị ga-afụ ebe akọwara ya na mmadụ, ụmụ mmụọ na ụmụ anụmanụ nọdụgoro n'ụwa bifo eke mmadụ. Yes. So maka ihe ọ bụrụ na ị chọrọ ka ihe ọma mere gị n'ụwa, you must pay attention. You must pay attention and align yourself with the movers and shakers and the forces on earth. That is my advice for you. Second advice is that you cannot achieve so many things with your physical strength. Ọtụtụ ndị mmadụ emego ihe dị iche iche thinking that they will succeed massively by their mere intelligence or by their physical doings. But the truth is not so. Ndị Igbo na-atụ ilu si na-agbaka m mbọ bụ ego nri na ụba asịnachi. Ụfọdụ ị na-ege ntị na social media, ị ga-afụ ụfọdụ ndị mmadụ na-asị no by grace. O nwere ndị ihe ọma na-emelụ, ọ bụrụ na ha kacha agba mbọ physically, mana maka ihe na they understand how things work spiritual. Manakwa na they will not succeed massively physically ma ọ bụrụ na ha enwere spiritual support. What am I saying? Ihe na-achọ ka nkụwa n'ụtụtụ a bụ na enwere ike ọtụtụ ihe bụ ọchịchị obi gị,
ị na-agbalịsi onye nwere ike dịka mmadụ mana ị nwere that spiritual support, ị nwere that grace. All that grace ya ga-crown whatever that is your effort. And let me give you an example. In this life world we are living today, enwere ọtụtụ ndị mmadụ na-asazi anya n'ihe gbasara mmụọ. Tata achọrọ m ka m nara this teaching to ihe gbasara relationship and marriage na ihe ndị ọzọ ndị mmadụ na-etinye aka na ya. Ka m gwa gị, ụwa kịta abụ ụwa ndị mmadụ na-ajụ ese. Enwere ike nwee obstacle nọ n'ụzọ gị maka n'ihi na imedoro ihe ndị a kwesịrị imedo. Ihe ndị obstacle adị n'ụzọ gị a na-agbachu gị na mmụọ, a na-eme ndị mmadụ jụọ ese ihe gbasara. Ndị mmadụ na-ajụ ese kịta. Ịjụ ese dị n'ụdị na ụdị, weda ma ị na-ajụ n'ụdị ọdịnala ma ọ bụ na-ajụ n'ụdị receiving message ma ọ bụ amụma ma ọ bụ prophet or whatever. But I can tell you, ọ na-abụ oge olu ka ndị mmadụ choose their life partner. Ọtụtụ ndị mmadụ na-ajụ ese. Yes, ụfọdụ ụgwọrụ nwere ike ọ bụ na ha jụrụ ese personally, mana o nwere ministry ọ ga na-eje ma ọ bụ na ọfụrụ onye nwere call. Onye a nwere ike si ya, nekwa ihe dị etu anyị na-akwado ịnụ nwaanyị ma onye na-akwado ịnụ di. O wee sị ya, nekwa ihe dị etu ihe dị etu. O nwere ike ị na-ebe agwụ ya gbasara family ọ na-eji ya banye. Yes, and ọnọdụ family gị nwere ike, ọnọdụ family gị nọ na mmụọ nwere ike iwe hindrance to ndị nọ na ya family. Maka n'ihi na a na-ajụzi ese kịta, onye a nweziri ike o jee jụọ ese, then result ọ ga-enweta from ese ọ jụrụ ọmadị favorably, the guy agbabazi ọsọ na-eburu nwaanyị. Enwere so many ways ụmụ nwoke nwere ike isi wee gba ọsọ, mana o nwere ike ome ha agwara gị. Ị nwekwara ike bụrụ onye bụ na ịnọ mana enwere other spiritual forces ị kwesịrị ịsettle. O nwere ihe ị kwesịrị ime spiritual wise in order to be totally free, and ka ụmụ mmụọ ghara ide mebiri gị ihe. O nwere ofu story ma achọ ka share with you. This particular girl, problem o nwere obodo lady, this particular problem o nwere obodo ọ bịa achọpụta na ọ na-abụ ndị mmadụ ya na ndị mmadụ etu obere ndị a agba ọsọ. Ọ yitu obere ndị mmadụ agba ọsọ mana ọ mara ihe reason. Ọ ga-anọkwa na-akpọrọ the person na-asị na o ji mee ya nke, o ji mee ya nke, o ji mee nke, mana ọ mara ihe some of those guys na pass through. Please note that na mmadụ disappointed gị si na ọ natara Emeka mma, na ọ natara Emeka mma. Nne, ọ bụrụ ọgụ nwa Chukwu, ọ ka nwere ike ịdịrị Emeka mma. Gee ntị ka ịghọta ihe a. Ihe a bụ a true life story. Ọ bụrụ na ọ them said they say no ihe gbapụta n'afa mmadụ confirm o mee life. O wee hụ na this particular lady na ọ na-abụ onye propose ya, mana ọ dị ama ihe na-eme na onye ahụ agba ọsọ. Gịnị ya ga na-adịkwa na mma ọ bụ na relationship nwere problem, mana once onye ahụ kwuru I want to marry you, ọ ma etezi aka under a month 2 months the person will run away. So ọ bụ na ihe na-eme ihe bụ na ọ na-abụ onye bịa kwuo anya nkwa na ọ ya anụ ya, onye ahụ nwere ike ọ ma etezi aka, onye ahụ nwere ike anyị dana ọrụrụ nlọ ebe ọfụ. Let's say ga wodo Chioma wee ma atụ. This particular lady see that let me I just nye ya Chioma, but not Chioma real name because I told me use the real name of the person. O wee bụrụzie na o nwere ike the boy ya kwere nkwa na ọ ya anụ ya nwere ike ọ na-akpọ ụla n'abalị, ọ n'ọrụ ebe ọ ga-afụ Chioma ya na nlọ. Ọ fụzie Chioma, aya Chioma na-akpọzi Chioma ka maybe to embrace her. That is who Chioma will change it, turn not to masquerade, or turn not to chụba ya ọsọ, ma ọ bụ turn not to onye jizi mma ka ị bịa sụ ya. Then the guy that's your one on alọ. Definitely gị nwa bụ nwaanyị na-ege ntị, ọ bụrụ na ọgụ nwa ka ọ na-abụ ka ịfụrụ na-ebu nwoke, tinye onwe gị n'ọnọdụ Emeka. Let me use Emeka as the name of the guy. Tinye onwe n'ọnọdụ Emeka wee mee gịnị? I wee fụ nwaanyị chọrọ ịnụ na nlọ.
ka ị bịasị ka ị bịa mee impress na nlọ ahụ ọtọ na ọchụba gị ọsọ ma ọ yuzuzie mma ka ọsọ gbuo gị na nlọ ahụ kedu ihe ị ga-eme. This dream be very simple. Most of you ọ bụ na ha lọta ụdị ihe dị etu a na nlọ from tomorrow ya ọkọtọ the girl and onye ọbụla ọ gwara ya sị ya gbawakwa either na the girl dey possess na ọ ga-abụ vision ka egosiri ya by ihe ọ nọ na nlọ. O mego the girl many a times o lose some good guys or like it. So ọganyezie na ọja mụọ this particular guy or my person. This guy wee bịakwute wee sị m this particular girl a ọ chọrọ ịnụ n'ọnụ na nlọ wee fụ ebe the girl ọ na-akpọzi the girl na nlọ ka embrace ya fụsie ka masquerade tọnụrụ bụrụzie mma daizi ihu ya nwa chenjizie bụrụzie masquerade were mma chụbụ ya ọsọ ya teta wee bụ nọ na nlọ wee kpọọ m Eze-Ana sị m na gbacha m ahụ ka wesịa mba ka agbagoro afa mara ihe na-eme agbasịa afa o wee bụrụ na o nwere ọmụ ka m esikọwara gị ya ihe ọ pụtara ụtụ anyị uzuole man language bụ na that particular girl needed ka arụọ ọrụ n'isi ya mee some cleansing. So ọ setụrụ ndị a ga-esetụrụ all those forces ya nwa na-agba ya ụgwọ na mmụọ na spoil their show. Onwe ihe ọma chọrọ ime eje ebe ka onye ha change mind and onye ha change mind ọ ga-anọ na-aka ọsọ Emeka na ọma adịrị Emeka mma sister ya adịrị Emeka mma Emeka abụrụ onye ma bụ the cause of your problem. Ọnụ ị na-abụ nwere ike imetụ Emeka ma ọ bụrụ na Emeka ji anya na-akpacha anya from day one decide ya ka o rie gị hapụ gị and na ọ bụrụ ihe gị na-ekwu gịnị ihe kwuru na eri ga ahapụ gị na ọ bụrụ na ọ kpachara anya from day one ka o break your heart. Mana ọ bụrụ na Emeka like personally na-agazi along the line wee lụta nlọ dị etu a wee rie mbọmbọ ọ bụrụ gị ya akwụ ọ bụrụ na ngụnwa bụ nwoke alọta ụdị nlọ na-etu a na nwaanyị chọrọ ịga ya akwụrụ ọ bụrụ na nwanne gị lụtara ụdị nlọ abịa kọọlụ gị ya si akwụrụ. So mgbe ụfọdụ ọ bụrụ ọnụ niile eburu na ele ka m na-achịkọwala gị. So mana ihe na-achọ iweta ebe a bụ na advice na-ewetazi na ya bụ sista rụọ ọrụ dị n'ụzọ gị. Ihe ga-eji rụọ ọrụ dị n'ụzọ gị bụ na ọsọ mkpi anya bụrụ na n'ọgụ nwa bụkarịcha the most beautiful maọbụ n'ọgụ nwa bụcha onye mmacha nnọọ ihe gbasara relationship na nne na-abịa sụọ akwa fichaa ụlọ mee everything all the house chores ị na-eme everything then mesịa all the house chores and then romantically you are perfect and everything. At the end of the day the person will still disappoint you and go. Then go on well on what is happening. I can tell you no bro those your physical attributes or this your physical strength or this your physical know-how. You believe you know because of this your physical know-how now the man no go because of your beauty or because of your bedroom skills or because of one thing or the other. Because of that now I can tell you if you rely on those your physical attributes you'll be disappointed. Yes, you'll be disappointed because at the end of the day her face is you know why? In as much as your physical attribute more upgrade good appreciated by whoever that comes your way, then also look in the spiritual angle because spiritual control the physical. I'm only look towards the physical angle. If una no gana messy, a basiam with you will me. One want mistake some people. I'm don't why them. For they feel that they can catch a man by their bedroom skills. Always you. I can tell you. One of the scale has no skill in well. It has no go out the highest. In fact, a big keg of go one was a video. Yes, I won't need a hope no in ya. And I'm many times, if you know ya, or you can never keep a man. Yes, I can tell you for fact. Yes, only okay. Now, John Eban, you know. Can boy and with good character. Where's Yagua? Then, mechanism why you go then, where's the spiritual aspect of you, guide the sound. So that only I go to dress and more.
enwere anything ọnwụrụ ga-abụ entangle ihe pulu gị da a ga-eji wee sị ya gbawakwa. Yes, enwere so many things nwere ike ịwụ obstacle n'ebe mmadụ nọ, mana enwere ike agbawazie afa miri emi afụ na ihe agha a na-efu na-asị na onye nwa obstacle abroad obstacle ma akọrọwa okwu ahụ ka ị wee mata ihe na-eme. Mana ihe m na-achọ ịkọwara gị bụ na your physical skills cannot give you a man. Yes, because your physical skills are not enough. One of physical skills also ya bụkwa n'ọgụ abụ ihe nwa. Then because the time grandnot adro one ụmụ nwoke anyị atara concrete. I can tell you esikwara na ọjọọ sụsọ na-eme esi nri ịghọtago na stomach for a man bụ dị ka eji enweta ọ bụchara eziokwu sista. Yes, because mgbe ịnọbụra na ndụ ụmụ nwoke ma ọ na ịnọbụra na mgbe ụmụ nwoke nwere nwaanyị na-esiri ya nri ọ chọpụrụ concrete. At least o nwere ada na-egbu azụ ma ọ kalaba kichin ebe ọ na-eji erigo nri bifo ọtara. So ọ bụrụ na nri ka ị ga-ehopu ibit ya chest n'ihu special cooker ya afọ na ịnweta gị mana onye gwara who told you so. Ị nwere ike sị na because of your bedroom scale anti bad your bedroom scale is can be somebody can get it anywhere. Yes, somebody can get it anywhere. In fact, before he get to that man's life, the man now because other people will provide those services, including the Ross people. You know that? So what when they can see one not because of this or that, because we don't under the man work out. But I not check while again, only here working at Tony Menwag. The highest thing you get man abroad, doggy style, monkey style, snake style, all this is abroad. Because abroad and the man can actually access it from anywhere. And the most thing they can give a man for the man to appreciate you, respect, peace of mind. That is what men needs. You understand? Mama, all those Odishirishi, forget it. They will not take you far. Those Odishirishi can take you a little bit in the friendship, just pay as you go, but will not take you far into marriage. Take my advice. Then, of course, I say, na check while again, there so many things. Nwoke na-abụ ka mmadụ atọ nwere ofu onye anyị na-agba afa n'isi nke a ọnọdụ nke nwaanyị ka mmetụ aka na nke nwaanyị ọnọdụ ya bụ na ọ bụ somebody na-reject suitors. Yes, ka anyị jụwaziri ese why o ji reject gịnị ya all the good na relationship mana mgbe ọ bụla ị nwara anwa gị nwaanyị ka ọ bụ mgbe ọ bụla ị nwara anwa si ya nna I want to marry you on her own she will no longer interested in you. Ka anyị jụwaziri ese n'afọ gịnị wụ the problem. However, na marriage na scare ya so much. But when I put the local marriage, uma mapia. So marriage fear of marriage. So I make it as a boy there, but getting all the problem. And the more na eba fear, what he get, ya matter something the presentable. Kaiju was there, said you was here, but was here for me name carry all the problem. We have what as enough. Well, Bruno one year. No, you what with the problem, yeah. Yes, I want to cut the story short. Gịnị be you? No where mbụ n'ọnụrụ the family. No di anwa ọ na-abụ ọ na-amụ nwa nwa ya na-anwụ ọ na-amụ nwa nwa ya anwụ. Nwunye die wee kọwa ya ọnụ a na-akụ ya ọnụ n'ọnya na-eri nwa ọ na-amụta. Out of pain maka na ọma ihe na-eme nwa ọ na-amụta ji anwụ ọmarọ. Out of pain o wee si na be di wee na n'obe ya wee nwụọ iyi n'ụwa ọzọ ya na-abịa na nwere ihe ya jide eme na ya ma ndị maka na nke ọ nụrụ anụ afọ na mkpọrọkọ ọnụ ka ọ nwetara na ya wee dị na ya ma ndị. So ihe ahụ ọ nwụrụ ụwa mbụ ahụ abịazie n'ụwa kịta na nkịta na-enye nsogbu. Gịnị ya kwudaa n'okwu a very nice lady gịnị ya kwudaa n'okwu ikwudaa n'okwu marriage ọmarịsị interested n'ebe nọ ọ bụrụ na maka ihe ahụ ọ nwụrụ na onwere ihe o ji marriage. So n'ụwa kịta ihe ọnwụ na-ekwute marriage. Ọ nwere ebe anyị na-ekwu okwu one day kedu onye a na nwere ofu onye a mara atụ ya ma ya gba afọ onye gospel singer ka ọ bụ wiri ewi na
oge anyị na-etolite na 80s ewee sị na ọ nụbụrụ nwaanyị bụta ewee na-ajụzi what could be possible, fear of marriage. Ama ndị nwere ike ihe a na-akọwara na-eme nwoke na-eme nwaanyị, nwe nwoke ya aja amụọ ọ nọ ọfụma sikwana ya nụọ nwaanyị chaa ọsọ na ụjọ na-atụ ya ịnụ nwaanyị. Some of these things has something to do with spiritual aspect until they gbapụta nke awa n'afa solve other problem. So that this particular day ihe mere owu na-eribasị data ihe ụwa sụgharịa ọfọ ya ka e wee bụbụọ data iyi anwa okwu n'ọnụ na ya manụ dị. And that is the only thing they meant before obidozie nwezie aṅụrị kwetazie na ya ga-alụzi dị. So ihe na-achịkọwala gị bụ na so many things na-eme behind the scene spiritual. So ihe na-asị gị brother sister ka ị na-agba mbọ physically ka ị nweta ya life partner, ka ị mee impress ya partner, na-agbakwa mbọ spiritually ka ị wee nwee ike wee clear spiritual garbages no your part, so that even if the person is interested n'ebe nọ onye anwa jụọ ese na mmụọ ka o nweta favorable results. If not, ọ bụrụ na ị na-eti igwe na-achaghị acha, take my advice, shall be well with you. Ka ị na-anụ ozi ya agbochi n'obi gị, tell the people, friends and well wishers, share the messages. But I can tell you now, by sharing this message you might save life. Na ha Chukwu okike nke pụrụ ime ihe niile ekwuo m okwu ngosi n'isi ndị niile na-esonyere anyị n'oge awa nke eziokwu, ọkachasị ndị niile na-abụ ha na-anụ ozi anyị ha na-atụsa ya, na-ekwukwazi okwu n'isi ndị friends of the temple ya na n'isi ndị children of the temple. A sị m na ọmaka ga-emere ụnụ, a sị m na onye ọbụla na-asị ka o jeelu ụlọ ije ọjọọ na onye ahụ ma ejelu. Ọ bụrụ na onye ahụ si ọnwụ na ọ ga-ejere onye ahụ ga-etinye ndụ ya. A sị m onye ọbụla si ka ụmụ ụnụ na ọkarịrị ụnụ. Ndị njelu nke Chukwu mmụọ onye na-agagharị na-eme mmanụ ụbọchị taa mebe ndị anwa ma ọ bụ onye anwa na ha karịrị ya. A sị m ihe unu ga-eribịa ihe eru na-abịakwana n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Ya gazie, biko metụkwa aka na share button. Nke ọzọkwa echefuna na my birthday bụ December 1. My birthday December 1. I'm inviting each and every one of you. Daalụnụ ka ọ dịkwa echi niile n'oge awa nke eziokwu. Daalụnụ.